Chineke ekele maka ekpere nke ayọrọ ya ọza. Ọ bụ ezinụlọ Frank na Louisa Okoye yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazị maasị inye Chineke ekele na ịyọ nchekwa Chineke n'isi ka o si Udeze bụ onye na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ Dr. Aloysius na Eukeria Udeze na ezinụlọ ya yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazị maasị anyị ji ayọ amara Chineke na ngọzi ya n'isi ndị ezinụlọ ndị otu ha niile, ma na-ayọkwazị nnọnyere nke nne anyị dị asọ n'isi ha, ma na-echekwaba ha n'oge COVID-19. Ọ bụ ezinụlọ ndị ICWO na ndị ezekutiv ha nyọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazị maasị anyị ji ayọ ihe ezinụlọ Fidel Ihunne Osuji bụ n'obi. Ọ bụ Fidel na Ihunne Osuji yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. N'aka nke ọzọ, anyị na-erunyekwazị aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba ndị nwụrụ anwụ. Ọ bụ Elo na Obi Mbanefo yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazị aja maasị anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Teresa Nwosu na Caroline Ezeọba ndị nwụrụ anwụ. Ọ bụ ndị otu ICWO yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche na aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Monsignor Theophilus Okere bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Anthony na Ịma Ikebụdụ yọrọ ka anyị cheta anyị n'aja maasị a. N'otu aka afọ, anyị na-erunyekwazị aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Josephine Ọgụnọ na Teresa Adụba bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Chris na Angie Chude yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazị maasị anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Teresa Arinze bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Ịgba Ikebụdụ yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta n'aja maasị dị asọ tata, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja anyị n'aja maasị dị asọ tata bụ ụkọchukwu anyị Fada Jude Umobi. Ka anyị welụzie obi siri ike wee were ukwe bido aja maasị dị asọ nke ụbọchị tata. Bịakwutenụ unu niile ndị Igbo na Igbo, bịa zuru ike, ọ bụ di nwenụ nnegwu. Jesu kwuru sị, ebe mmadụ abụọ gbakọrọ n'aha m, ma onwe m nọ n'etiti ha. Bịakwute m unu niile ndị bụ na Igbo, bịa zuru ike, ọ bụ di nwenụ nnekwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Ụmụnne na Kristi, anyị na-ekele Chineke onye ọ bụ site na amara ya na mmasị ya ka anyị ji nwekwa ike ịgbakọ ọnụ ọzọ n'ụbọchị tata iji wee fee ya ofufe n'ụka nke ụbọchị tata. Agbapụtagoro anyị ndị na-ayọ ekpere anyị n'ụzọ pụrụ iche. Ngọzi ka anyị tinyezie mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị na mmasị nke ụbọchị tata, na yakwa Chineke ka nsogbu nke COVID anyị n'ime ya bụrụ ihe ga-akwụsị nso nso.
ụmụnna ka anyị kwadezi onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ihe mgbaghalụ na nchekwaba nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọlelo ha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-ayọtara anyị Chukwu anyị yọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, kpọrọ anyị ndị anyị ga iru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị sekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O ebruwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna dike niile, Chukwu nna dike niile. Onye nwe anyị, Jesu Kristi, sọtụ nwa nke Chineke mụrụ, osebruwa Chukwu, nwatụrụ Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, onye na-ekpochapụ njọ nke ụwa, onye nọ n'aka nri nna mere anyị ebere, n'ihi na nsọ gị dị nsọ, sọsọ gị bụ dị nwenụ, n'ihi na nsọ gị dị nsọ, sọ gị bụ Jesu Kristi. Kachasị dị elu, nyere m nsọ na ebube Chukwu na Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị nwere obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, wee tosi iketa oke na ndụ nke ikwere anyị na nkwa, site na dịkwana anyị Jesu Kristi nwa gị, onye na-adị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Akpagbukwana onye ọbịa,
bekuo m. N'ezie, aga m anụ mkpu akwa ha. Oke iwe m ga-enwu ka ọkụ. Aga m eji mma agha egbu unu. Mgbe ahụ ka nwunye unu ga-abụ nwanyị isi mkpe. Ụmụ unu aghọọ ndị enweghị nna. Ọ bụrụ na ogbenye si n'agbụrụ ndị nke m ka ị binyere ego, anyakwana ya ọgwụrụ nwa. Atụkwasara na ya ụma. Ọ bụrụ akwa mgbochi onye agbata obi gị ka echere na-agba ikpe, hụkwa na ichigharị ya azụ tupu anyanwụ ada, n'ihi na eleghị anya o nwere ike bụrụ sọ ya bụ akwa mgbochi ahụ nke o nwere iji kpuchie ahụ ya. Ọ bụ gịnị ọzọ ka ọ ga-eji wee rahụ ụra? Ọ bụ na ya bekuo m, aga m anụkwa olu ya, n'ihi na abụ m onye obi ebere. Okwu nke ose bụ ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Zaa na ya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ka anyị saa ya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, nkume m, ụlọ ikwe m na onye mgbabata m. Azịza: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Chineke m, nkume m na-agbagba ọsọ ndụ, nchedo m, mpi nzọpụta m, ụlọ m na-agbapụ ezere isi m. Etiri m mkpu sị, otito dịrị onye nwe anyị, ewee zọpụta m n'aka ndị iro m niile. Azịza: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ogologo ndụ dịrị onye nwe anyị. Ọ bụ ya bụ nkume m. Ebube na otito dịrị Chineke onye nzọpụta m. Ọ bụ gị nyere eze gị nnukwu mmeri, bịakwa mere onye itere mmanụ amara. Azịza: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ihe ọkpụkpọ ewetara n'akwụkwọ mbụ oge ọjọọ asọ degara ndị Tesalonika. Unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ. Ụdị ndụ ahụ anyị ji kụziri unu ihe, nke mere unu ji bụrụ ndị na-eso ụzọ anyị na ụzọ onye nwe anyị. Ọ bụ ya mere unu ji were aṅụrị
otu a ka unu si bụrụ ndị anya na-ene n'agbata ndị niile kwere ekwe dị na Masedonia na Akaya, ebe ọ bụ na site n'aka unu ka okwu nke Onyenwe anyị malitere ịgbasa. Ọ bụghịkwa sọ na Masedonia na Akaya dum, kama akụkọ banyere okwukwe unu nwere na Chineke agazue n'ụwa niile. Ọ dịghị mkpa ka anyị kọwara ndị ọzọ banyere ya. Ọ bụ ndị ọzọ na-akọrọ anyị otu anyị si bido ọrụ n'etiti unu, otu unu si wepụ aka n'ikpere arụsị mgbe a tọghara unu na Chineke, na otu unu si bịa bụrụ ụmụ odibo ezi Chineke dị ndụ, na otu unu si bụrụ na ugbu a unu na-eche Jesu Kristi nwa ya, onye o bilitere n'ọnwụ, ka o si n'eluigwe bịa zọpụta anyị na mmekwata ahụ nke na-abịanụ. Okwu nke ọzọ bụ ekele dịrị Chukwu. Aleluya, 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 aleluya. Ngọzi dịrị eze ahụ na-abịanụ n'aha Onyenwe anyị. Udo dịkwara ụwa, dịkwara ụwa, ebube dịkwara igwe. Aleluya, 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 aleluya. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otuto dịrị gị, Onyenwe anyị. Mgbe ndị Farisii nụrụ na Jesu emeela ka ndị Sadusii mechie ọnụ ha, ha zukọtara ịchọpụta ajụjụ ọzọ ha ga-ajụ ya. Otu onye n'ime ha bụ onye nkụzi iwu bịara jụọ Jesu ajụjụ iji nwale ya, sị, onye nkụzi, olee iwu kacha mkpa n'iwu ndị ọzọ niile? Jesu zara ya sị, hụ onye nwe gị bụ Chineke gị n'anya site n'obi gị niile, site na mkpụrụ obi gị niile, na site n'uche gị niile. Nke a bụ iwu m nke mbụ, bụrụkwa iwu kacha iwu niile. Iwu ọzọ na-eso nke a n'ịdị mkpa bụ nke a: hụ onye agbata obi gị n'anya dị ka isi hụ onwe gị n'anya. Iwu ndị ọzọ niile na ihe niile ndị amụma chọrọ ka unu mee dabedere n'ebe iwu abụọ ndị a dị. Oziọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Ka anyị si oziọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Amen. Ụmụnne na Kristi, anyị ezukọkwa n'ọzọ n'ụbọchị ụka nke ụbọchị tata ijikọ wee fee Chineke anyị na mbara ụlọ ụka anyị, na-agbanyere ihe
mfiarụ dị iche iche na-eso ịka ụka n'ilo ọbụla etu ọnọdụ si wee dị, anyị wee na-ayọkwa Chineke ka nsogbu COVID bụrụ nke ga-akwụsị nso nso. Na bekee ka anyị na Chineke mgbe niile na-ekelekwa onwe anyị. Ọ bụrụ na anyị na-anya n'ihe okwu Chineke na-agwa anyị tata, o nwere anya na ọ na-agwa anyị maka iwu, na-agwa anyị maka iwu, ihe jikọtara iwu niile, iwu nke ịfụ Chineke n'onwe ya n'anya, na iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ nke ọpụpụ ka akpọrọ Exodus n'ọnụ oyibo. Ihe ọgụ nke Exodus bịa mara anyị atụ ụdị omume na-egosi ịhụ mmadụ ibe anyị n'anya. Mara anyị atụ ụdị omume na-egosi ịhụ mmadụ ibe anyị n'anya. Ihe ọgụ nke mbụ ọ kagburu imegbu mmadụ n'ụzọ abụla ụzọ, imegbu mmadụ n'ụzọ ọbụla. O kwukwara maka inye mmadụ oke luru ya nụ, o kwukwara maka iburu mmadụ ego na ị ga-akwụghachi ego ịnatara mmadụ. Na nchịkọta okwu, ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ Exodus kwuru maka ihe anyị na-akpọ golden rule n'asụsụ oyibo. Golden rule, o were anya na anyị nwa ihe bụ golden rule. Ịmara ihe ọ ga-abụ eme gị, ọ gaghị adị gị mma, emere ihe onye ọzọ, ọ ya ma golden rule. Treat others as you would wish to be treated. Ịmara ihe ọ ga-abụ eme gị, ọ gaghị adị gị mma, emere ya mmadụ. Ịmakwara nke ọ ga-abụ eme gị ọ dịghị mma, ọ dị ya ka ị ga-eche ime mmadụ. Ihe ọ pụtara bụ na mgbe anyị na-achọ ọdịmma maka onwe anyị, mgbe anyị na-achọ maka ọdịmma nke anyị ga na-achọkwa maka ọdịmma nke mmadụ ibe anyị. Ọ ya ka ihe ọgụ nke mbụ na-atụrụ anyị aka. O nwere ukwe na-asị, lelee ma ọ ga-adị gị mma, chekie ma ị ga-ala ike ya, ihe ahụ i mere onye ọzọ eme gị ya, ọ ga-adị gị mma. Ọ nọ n'ugwu bifọ eme, ọ sị na lelee ma ọ ga-adị gị mma, chekie ma ị ga-ala ike ya. English and Igbo, right? Ihe ahụ i mere onye ọzọ eme gị ya, ọ ga-adị gị mma. Nkwa jikọtara ihe niile na-ekwu n'ụbọchị tata. O jikọtara ha niile. Ị na-achọ ọdịmma nke onwe gị, nakwa achọ maka ọdịmma nke mmadụ ibe gị. Ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl degara ndị Tesalonika wee kwuo maka ịfụ Chineke n'anya. Pọl dị asọ wee too ndị nzukọ Kristi nke Tesalonika, too ha maka okwukwe ha, maka etu ha si agbakọ n'efe Chineke dịka anyị si gbakọ n'ụbọchị tata, n'agbanyeghị plenu na-efe anyị n'isi na-aga na Los Angeles Airport. N'agbanyeghị ihe niile, anyị gbakọ wee na-efe Chineke. Ọ bụ ya ka Pọl dị asọ na ekele na-eto ndị ụka Kristi nọ na Tesalonika. Etu a ka anyị sikwa eto onwe anyị bụkwa ndị ụka Kristi nke nọ na Igbo Catholic Community Los Angeles. Anyị wee gbakọnọ wee na-efekwa Chineke, na-asọpụrụ ya
wee na-ebuli afa ya elu. Amen. N'ozi ọma nke Matiu nke anyị gụrụ, akọziri anyị ka esi wee nwane Jesu, wee jụọ ya kedu iwu kacha iwu niile. Ọ ma n'oge ahụ enwere ọtụtụ iwu dị iche iche. Ha wee chee na ha ekwegoro Jesu ọnya nke ọ ga-ama na ya. Jesu wee sị ya mba, wee gwa ha iwu ndị ahụ niile gbadoro ụkwụ na naanị ụzọ iwu abụọ: iwu nke ịfụ Chineke n'anya na ịfụ mmadụ ibe anyị n'anya. Ọ ya jikọta iwu niile. Ọ bụrụ na anyị n'anya ihe niile anyị na-eme n'elu ụwa na ihe ndị ọzọ niile a na-ekwu maka ya, ịfụ na iwu abụọ nwa jikọtakwa na ha abụọ. Mgbe a na-ekwu maka ikpe nkwụmọtọ, agamniru, ikpe ziri ezi, maka udo, mgbe a na-ekwu maka sekuriti, ihe ndị a niile gbadoro ụkwụ n'ịfụnanya. Iwu ịfụnanya, maka na onye fụrụ mmadụ n'anya agaghị aga chọwa ihe ga-eme n'onye ahụ iji wee maatụ. Ọ na-ekwu maka sekuriti ma ọ bụ ije gbuwa ụlọ mmadụ. Ịma na eme gị na ọ gaghị adị gị mma. Ịma na o gosiri ịfụnanya. So ịfụnanya jikọtara iwu niile. Ọ ya kara tọgbọrọ anyị tata ka anyị jisi ike ma na ezinụlọ anyị, ma na ebe anyị na-alụ ọrụ, ma na ihe niile nke anyị na-eme, ka anyị jisi ike na ya mabụ iwu ka ịfụ mmadụ ibe anyị n'anya na ịfụ Chineke n'anya. Mgbe na Kristi ebere anyị tata wee bụrụ ka anyị na-ayọ amara nke Chineke, nchekwaba ya na gracia ya na ike nke Chineke, ka anyị wee nwee ike na-ebi ndụ anyị, na-aga njem anyị n'ụwa n'ụzọ nke iwu ya site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna jike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke nwụrụ, nna m tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya wee mee ya eme, ya na nna otu ihe ya ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịa achị ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọta ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbagha njọ. Ana m atụ anya na mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ, ka anyị werezienụ okwukwe, chekwa na ịfụnanya kọsa Chineke mba anyị dị iche iche. Maka ndị ndu nke ụka, ndị ụkọchukwu na ndị na-agbasa ozi nke okwukwe, ka Chineke gbaa ha ume n'ịgbasa ozi ọma nke Onyenwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị ndị nwe anyị. Ndị nwe anyị rịọrọ anyị. Maka ndị na-ekpe udo n'ụwa
niile. Ka Chineke mee ka ha were ezi nghọta, obi ebere na ikpe nkwụmọtọ na-ekpe udo oge ọbụla ha na-edozi esemokwu n'etiti mmadụ na ibe ya. Anyị arịọ gị dị nwe anyị maka ụmụ nwanyị isi mkpe, ụmụ enwe nne na enwe nna, ndị a na-egbu egbu na ndị a na-emegbu emegbu, na ndị na-enweghị ndị na-enyere ha aka. Ka Chineke kasie ha obi n'ime ọnọdụ ha niile. Anyị arịọ gị dị nwe anyị maka ndị niile nọ n'ọrịa dị iche iche, ọkacha ọrịa nke mmụọ na nke mkpụrụ obi, ka ha nweta ọgwụgwọ nsọ ha n'aka Chineke onye pụrụ ime ihe niile. Anyị arịọ gị dị nwe maka anyị niile gbakọrọ n'oche ntụaja nke taa, ndị nọ n'ihe mgbu dị iche iche, ndị mmadụ nwụnarịrị. Ka Chineke kasie ha obi, letakwa anyị na mkpa anyị, nọnyere anyị n'ihe mgbu anyị niile. Anyị arịọ gị dị nwe anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ndị nwụrụ n'ọdachi n'akụkụ ụwa niile. Ka Chineke nye ha ezumike dị ebighị n'eluigwe. Anyị arịọ gị dị nwe anyị maka oge dị ugbu a anyị na-achọ ịhọpụta ndị ọchịchị obodo n'obodo anyị bụ Amerịka, ma ọkacha n'obodo anyị bụ Nigeria. Ka Chineke were aka ya họpụta ndị na-atụrụ ya egwu, ka ha mata na ọ bụ Chineke nwe ndụ niile, were kwụsị igbu mmadụ ka na-egbu ọkụkọ. Anyị arịọ gị dị nwe anyị rịọrọ arịrịọ anyị. ebe n'ime obi ka anyị tinyezie mba anyị ndị ọzọ dị iche iche amasị nke ụbọchị tata. Chineke jike niile dị ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị eburugo mba anyị dị iche iche wee bịa n'iru gị na-ayọ ngọzi gị, mgbaziri gị, odudu gị na nchekwaba gị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Uche gị niile hụ ya na
kụziere ha mgbe ha na-aga n'ụzọ. Onye nwe anyị kwuru sị, ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụsepụrụ ụwa Chineke gị n'anya, were mmụọ gị niile, were obi gị niile hụ ya n'anya, were uche gị niile hụ ya n'anya. Hụkwa mmadụ ibe gị ka i siri hụ onwe gị n'anya maka ihi Chukwu. Gọvanọ bụ na nkaji anyị na-achụpụ ihe ga-amasị Chukwu na ajọ ike niile ịnara anọ. Onye nwe anyị nara aja nke a n'aka gị maka otuto na ebube afa gị. Ka ọ dị mma nke anyị na nke ozugbo izugbo nke ya dị asọ. Amen. Dị nwenụ biko tụgharịa n'anya n'onyinye anyị na-ehụnyere ebube eze gị, ka ihe a anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara gị otito site na Kristi onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere ụnụ, Nọnyekwara gị. welite n'obi enu, Anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwe anyị nọ. ka anyị na-edewere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, narị nsọ Chineke ji ike niile onye ụwa tọọ ụwa site na Kristi nwanne anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito, ka anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụàjà nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: Nsọ, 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 nsọ. Nsọ, osebụlụ ụwa Chineke ka igwe ndị agha. Nsọ, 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 ebube gị jupụtara n'eluigwe n'ala. Nsọ, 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 nsọ. Hosanna, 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 n'elu kasị elu. Hosanna, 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 n'elu kasị elu. Nsọ, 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 nsọ. Ọ dị ngọzi bụ onye bịara. Nsọ, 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 n'aha onye nwe anyị, onye nwe anyị. Nsọ, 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 nsọ. Hosanna, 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 n'elu kasị elu. Hosanna, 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 n'elu kasị elu. Na anyị dị nsọ ezi nsọ gị na-ede dum nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ si n'ikwasị ha mmụọ gị,
ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu eduhie n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha nye gị ekele na otito na waa ya nye ya ụmụazụ ya sị, nara m nke a rie na unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ. Etu akwa ka o si mee mgbe ha richara ndị anya sị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito onye ya ụmụazụ ya sị, nara m nke a ṅụọ na unu niile, ka bụ iko nke ọbara m, ka ọgwa ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewee gbalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. Na ncheta nke ọnwụ na-abịata ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu na igwu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu usoro njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọghọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ di ya, ndị apọstụl, uche dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa a wekọta ndụ ebebe, ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya nọ n'aka ya, na-edịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ọ bụ na ka anyị gbele ebele na nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna anyị nọ n'eluigwe, ka otito dịla afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ka anyị sikwara ndị mehiri anyị, ekwela ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. zọpụta anyị na-ayọ gị ose bụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wegbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, onwe ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Udo gosiri ụwa dịrị unu mgbe niile. Dịrịkwara gị. Feela nwanne gị aka maka ekele nke udo na ịfụnanya nke Kristi. Amen. Nwa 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 atụrụ nke
Chineke m, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, nwa atụrụ nke Chukwu Chineke m, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, nwa atụrụ nke Chukwu Chineke m, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị a gbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ m, Etosiro nke bata n'ime ụlọ m, gbasara nsogbu na mkpụrụ obi ga-adịrị. Ka ahụ na ọbara akị chekwaba anyị ruo na ndụ ebebe. Amen. Otu dịrị Jesu, anyị nwere ọkwa one na one dị mkpa. Na mbụ, anyị na-echetara ndị parish anyị ọkwa anyị maburu ụbọchị ụka gara aga maka World Mission Sunday. Tata, anyị nwere second collection maka World Mission Sunday. Ọ bụ ego nzukọ ji akwado mgbasa okwukwe n'akụkụ ụwa dị iche iche ebe ọ na-esi ike ozi ọma Kristi ịgbalụ. Akụkụ ụwa nke a gụnyekwazịrị Afrịka na Asia. Ndị ushers ga-emezi ka anyị mata etu anyị ga-esi tụnye ego nke anyị maka Mission Sunday Collection. Tata bụ ụka nke ikpeazụ anyị na-aka n'ọnwa Ọktoba, wee na-echetakwazịrị onwe anyị na ndị parish anyị niile maka onyinye owuwe ihe ubi nke ara nke kwesịrị ịbụcha n'ọnwa Ọktoba. Ndị emezugo ha nkwa nke ha, chetakwa na akwụkwọ ọka gị oghe. Sụsọ ihe ọ ga-efu gị bụ na otu nke iji ya akwado na a ga-agbakọsigo ihe ha nakọtara, mana na ọ ma-ewepụ ngọzi Chineke ga-enye gị maka onyinye nke inyere ya. Tata bụ ụka nke asatọ anyị na-aka na mbara ụlọ ụka anyị. Parish anyị na-ekenekwazị n'ụzọ pụrụ iche ndị niile na-alụ ahụhụ ụka wee na-apụta isonyere Kristi dị asọ na Eucharistia. N'otu aka afọ, a na-ekenekwazị ndị si n'ụlọ, ndị si n'ụzọ dị iche iche esonyela anyị na jamasị dị asọ. Parish anyị ka na-anabatakwa alo na echiche na atụmatụ ọma ndị otu Kristi. Atụmatụ ndị dị otu a na-enyere parish anyị aka ịga n'ihu ma na-eme ka ozi ọma Kristi na-akawanye mfe. Anyị na-ayọkwazị ndị dị otu a ka anyị kaba arụ na-etinye okwu mgbamume nyere pastọ anyị, onye na-edu anyị n'ije nke okwukwe anyị. Anyị na-echetakwazị ndị parish anyị na parish ji nwayọọ nwayọọ na-emeghe n'agbanyeghị ihe isi ike niile nke so COVID-19.
ndị niile nwere ụmụaka ga-eme mmiri chukwu. Anyị na-ayọ ndị dị otu a ka nsogbu anyị nọ n'ime ghara ịnaga ụmụaka ịmata sakramenti dị asọ. Ndị dị otu a kpọọ parish office ka akọwara ha ihe ha kwesịrị ime ka ụmụ ha wee soro na ndị a ga-eme baptizim. Ndị na-akwadokwazị maka sakramenti dị asọ ndị ọzọ dị iche iche, anyị na-ayọ ndị dị otu a ka ha kpọkwazị ọfịs. Ndị mmadụ nwụnara, ndị chọrọ ịkara onye nke ha ụka, ị nwekwazị ike ịkpọ ọfịs ka ha kọwara gị etu a ga-esi mee ka o wee ka mfe wee kakwe mee. Anyị na-ekenezi ndị niile sonyela anyị na jamasị dị asọ, ndị pụtara apụta na ndị nọ n'ụlọ. Na-ekenekwazị n'ụzọ pụrụ iche ụkọchukwu anyị bụ Fada Jude Umobi, onye nke na-edu anyị ije nke okwukwe anyị. Tata parish anyị ga-agọzi ndị niile họpụtara ọfụ ije ozi n'otu St. Vincent de Paul. Tata bụ kọmishọn ha. Ọ bụrụ na ha pụtazie ka parish nye ha ngọzi wee zipụ ha ije ozi nke ha kwere nkwa na ha ga-eje n'ugwu nke Kristi. Ka anyị kpere ndị isi St. Vincent de Paul Society bụ ndị anyị na-edu n'iyi ọrụ ụbọchị tata, ma ndị n'ebe a ma ndị na-enwere ike ịbịa. Ịmaka anyị n'afọ onye nwe anyị emere n'igwe na ala osebụ ọnụla ihe anyị mgbakwa ịlụ ya ntị. Enwe anyị nọ nyere ụlọ nazikwaziri gị Chineke jikere na-edi ebighị ebi. Anyị ga-ekele maka ụmụnne anyị ndị otu St. Vincent de Paul Society bụ ndị natalụ ọrụ nke ije ozi n'ime otu fa na n'ime nzukọ gị na parish anyị. Biko anyị na-ayọ ka ịgba afọ ume na ịnwa bụ ọrụ nke fa nwetalụ, ka fa nweta nkwado nke ndị otu fa, nwetakwazị nkwado nke anyị niile, ka ha wee were aṅụrị, okwukwe na nchekwube wee lụọ ọrụ ọfụma, ka ha nweta ngọzi gị oge niile, ka anyị nche na-enwetakwazị ngọzi gị mgbe anyị nche na-akọ n'ugbo gị wee na-ejere gị ozi. Mgbe iji ụwa nke a ga-agwụchazie, ka anyị ncha nweta ụgwọ ọrụ dịla ezi omume anyị na-emesịa site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu Chike dị na-egọzi ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị kọrọ na ha aka. Congratulations. Thank you. Otu dịrị Jesu, oge ịnata olili a na-ayọzi ka onye ọbụla sonye n'usoro ndị ọshas ga-enye anyị wee pụta maka ịnata olili dị asọ. Ka anyị ayọ ebelatasi olili. Onye nwe anyị, biko mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ gị zuo oke n'ime anyị. Mekwa ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta ezie n'ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Amen. Biko taa bụ ụka ikpeazụ n'ọnwa Ọktoba. Anyị na-echeta ndị niile amụrụ n'ọnwa Ọktoba, weluzie otu olu na-ekwela ha Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, October babies. Happy birthday to you. Onye nwe anyị banye n'ụlọ. banyekwara gị. Ka Chukwu Chike dị na-egọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agwụsịgo, ka anyị daba n'udo. Ekele dịrị Chukwu.